Ujunwa. Iji otu ugboro n'ọsọ na ọ pụtara na ihe ọhụrụ nga m na-achọga ihe akọ na magbala na mpekele ka ọ ga wee gaa ahụpụ m. Onye hara ha ije m n'ụkwụ ịmakwa na ndị bekee bịara m ụbọchị a nye anyị ọgwụ ka m werele nye m nna m kamgbe echi ihu ka abalị ka njọ chere o kemgbe otu izu ụka ka ndị a bịara na health center anyị ebe anọ na mgbago na bịa wetara anyị ọgwụ. Nna gị ṅụchakwara ọgwụ ahụ adịbekwa ya mma kemgbe ahụ nna gị agbakebe. Eziokwu m onye ka m na-agbaje ka m mara ma maka ọzọ fọrọ ka m nyekwuo ya and ị chọkwara ịga mara ma ọ fọkwara ọzọ ka ị ga nara nyekwuo ya. Akwa jụrụ nwata sị gịnị gburu nne ya ya sọrọ eju, gịnị gburu nna gị ya sọrọ eju. Ajụkwana ya ele ihe iji n'aka ọ tụkwa otu eju ahụ ka o ji n'aka ọ chọzi ka eju gbuo gị. Nne ị gara aga nara ndị oyibo ọgwụ mpa gị ya ka na-emekwa ya na-adịkwa njọ mgbe ọbụla gị chọkwa ike ka ị mara ma ọ fọrọ ọzọ oke ka ị werekwa ya ka ị gbutukwuo ya. Amanụ m ihe na-eme unu isi ụwa gị unu eje ụlọ ọgwụ afọ asaa gị unu eje ụlọ ọgwụ ndị ọgwụ bekee nye unu ọgwụ. Ana m aghọtazi nna ịwụkwa nwafọ Igbo kwesịkwara n'ịma n'ose mpa m na-emekwa n'ụmụ ihe ndị a na ihe ga-eme na ị ga-esoro m bịa gaa ka anyị gaa hụ nna m ka o siere ya ọgwụ o sighara ya ọgwụ ọnwa ya ọ ga-agba. Igbo ndị ọma unu ahụ naanị ya unu ahụ n'ọrụ mkpa esi bụ onye ibi mma nakwa na afọ siri too ya. Ụfọdụ ihe gbasara omenala Igbo, njirimara Igbo, ojiji Igbo na asụsụ Igbo abụrụziele ihe a chifere azụ n'ala Igbo. Ọ na-ewute m nke ukwuu, amakwa m ọ na-ewute gị, obi agbawala m. Nke bụ na ụfọdụ ihe eji agwọ ọrịa n'ala Igbo, ihe dịka mgbọrọgwụ na mkpa akwụkwọ Chineke ji gọzie ala Igbo abụrụziele ihe a chifere azụ n'ala Igbo. Nke bụzi na isi iwe anyị ga-ahụ ndị ọgwụ bekee, afọ asaa anyị ga-ahụ ndị ọgwụ bekee. Ọ pụtaraziri na mgbọrọgwụ na mkpa ahịhịa anyị ndị a na-adịghịzi arụ ọrụ. Ngwa ka m jụọkwa, ọ dị mma na anyị werele ego anyị ji eri nri na ego anyị ji egbo mkpa ndị ọzọ dị iche iche chie nwa bekee maka ọgwụgwọ ọrịa? Ọ dịghịkwa m na ọgwụ nwa bekee adịghị mma, mba, kama na anyị nwabụzi ndị Igbo werezi ọgwụ nwa bekee wee ihe ya isi ma echefuzie na Chineke ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ wee gọzie anyị. Echefukwala na mgbọrọgwụ na mkpa ahịhịa anyị ndị a na ka nwa bekee bịakwara were na-arụkwa ụfọdụ ọgwụ ndị dị iche iche ha na-eresi anyị. Ọ bụrụ na ndị Igbo ga-ewepụta nke ha jiri biri ma na-emekwa ya ọfụma n'ala Igbo, njirimara Igbo ga-akwụsị ike n'ala Igbo. Anyị ga na-ejikwa ya n'anya isi. Taa ka ọha m n'ọnụ taa, rukwa mgbe ọzọ anyị ga-ahụ. Echefukwala na abụ nwa Ada Unaeze Onyechi, onye na-ewetara m ihe emume onye Igbo. Daalụ.